Oh, wow. Eziokwu. Enwa ya ọma. Ejime. Aga m ịmanụ nkata mụ na gị kpara n'osigara. Jọka dị ibu. Ọ gbara ihe ji chọrọ m. Ọ gbasara m di ga na di ga na ya ka ihe gbasara m. Na mebe. Ị ya agbalele m nke dị ilo. Esi dị ilo. Abịakwara m inyere ụlọ aka. Onye ilu na aka. Amụgo m ilu. Ekụtụkwana m nke. Na-akwụgo ebe ahụ. Cheru, ikwetego. Wow! Wow! Obi bụsa aṅụrị. Anọ m ka dị na mmadụ na-ekwu onye dịka onwekwa nna anyị enwere akwa na ihe a na-ebute ka mụ na-eme ikwu ana m asị na ihe nke ekwughị na-egbu ihe na-egbu ọhụnya ka mụ na ya na-akpanya nwụ na mgbe afọ isi taa mana ama na ọ bụrụ ife anyị ife ahụ na ama m ọ bụrụ ife a dị n'oge m na-eche ihe ị na-eche nna nsogbu adịrọ nnu madụrụ onye aka nna mgbe ahụ ka ndị ahụ Maazị akwụsịkwuo na anụ m ewepụ na mbụ agụ mmịpụ nụ ọgịnị amara abịago m biko ihe a na-eme bụ ka m wee mụta nwa nke m biko onye ka iji nwanyị ihe a bụ ihe m na-emere ụmụ nwaanyị ndị ọzọ ịkpanụ ndị be m amara m ụmụ m na-emere gị ofu ọnụ kpam ejima abanye ozugbo ka ntị ọzọ ghara ịnụ elu ka ọ bụrụ sọsọ mụ na gị ogologo gwa dị mmadụ ka anyị mebe emebe ozugbo ozugbo isi bịabazikwa anapụ wow